Zukwalike. Ezi nwaafọ a bụrụ dike na nnukwu ọnụ mmanwụ ka mmanwụ na-ebele nnuwe oyi. Ọkwa m ụmụ ọja m dịrị Chukwu ji lezi anya wee sị na amụ ya eburu Chukwu ma ọjọọ ma bụrụ nnene maka na ọ na-emekwede ka onye ike na Odogwu Chinozie ezi nwaafọ a bụrụ dike ka nkọrọ ya akụkọ afọ ịma a na-arịọ Chukwu nwa Ezeobiukwu na nkorofịa n'ọka etiti ka mụ na-ekwu okwu ya ezi mmadụ onye ọya adịrị mmadụ ọkwanye ha jere weti ya invitation na ọ na-akwado wedu n'ọma bụrụ nnene ya ka mụ ji n'ezi anya wee sị na mụ yi ekele Chukwu okike abịa ma maka na anya fụrụ ugo na ọ fụrụ n'ihe ọma ọkwa nne nne ga-abụ ife dị mma na anya ọkwa nne na anụ onu m na mụ ji ikwube nya bụ na anụ nwe mpi ebu na-emerụ mfọdụ ọkwa nne Ifeọma ka anyị na-akwara akwa ọma bụrụ nnene Ifeọma erugokwa ya aka ọbụna mụ ji ebunye abụ okwu ka mụ kelee cheche n'ụwa dị ike maka na o mekwa ya ka o sebe ọma bụrụ nnene maka na onye chọtara mkpirisi nku ya na ọ chọtara ezigbo ife onye chọtara nwaanyị na ọ chọtara ezigbo ife ọkwa nne ime ebe ose atọ m ụtọ ọ bụrụ na ife oli ya kwụ ya ọmarịcha nwa dị ka chi si kee ya na nwaanyị zuru ezu ka nke ọrụ ya akụkọ nwaanyị dị ka nwaanyị si adọ ma bụrụ nnene ewu Abukere elu ya bụ ọja gị nụrụ anụrụ Buto Bani na-ele eze mba ma a na-ekwu okwu ya na n'ọgbaru bani nwa amụrụ n'obe agwa emusie gị ejiride ebube ọ bụrụ eziokwu ọja m dịrị Chukwu n'ọbụ ife ji mara m ha ma bụrụ na mụ ya egwu ya bụ okwu maka na eziokwu na mmụọ na-eri ọkụ ka ọ bụrụ na iwere nnụnụ nye ya na ijikwa ya ụgwọ ma bụrụ nnene ayọ 2023 ayọ besi 2023 mkpụrụ ụbọchị anọ n'ọnwa Jenụwarị ka ọ ya dị wee kpọtuo ejewe gene ife anyị na-arịọ Chukwu bụ ogologo ndụ na-arụ isi ike ka arụ ike wala anyị ọjị ka anyị dịgide ndụ wee luo mbọsị 4 Jenụwarị ka o ya eme nya bụ ife na mmanwụ m ya agba na ọ bụ obodo ekiri ndị ọka etiti ya kwadobe na mmanwụ ihe emenụ mmanwụ maka ihe na-ebe a na ọgba mmanwụ ya agba ma bụrụ nnene Ojamdilichukwu Odogwu butuo mmemebikwa ihe Odogwu ga-emebikwa ihe o butuo